Okay, Kambuazeli Yako even Sube now. We have two types of world now. We have two types of citizen now. A person from Nigeria is called Nigerian, right? Person from Ghana is from Ghanaian, right? A person from Cameroon is a Cameroonian, right? Now we have two types of world. Social media world. People from there are called netizens. Yes. So are you a citizen? You're a citizen of Nigeria. Now you have to now adopt to become a netizen. Net. So now the net world now have taken over. Let me tell you now. Such technology is about to take away 75% of the jobs in the world. But the same technology have created more than 12.5 million jobs online. Do you get it now? If you don't get it, forget it. So if you don't find a way to be online or to go into technology now, in the next 10 years, you're going to ask God to create another world for you. Because he doesn't know why. He put all because can make it clear. Ije na Piccadilly eba, Piccadilly na center na Manchester here. Onwelo Max, is it Max and Spencer? Debenhams. Hang with a very big building. I put on one door na here machine. So many shops are closing and going online. And you have to change your mindset. What is constant in life is change. Okay, let me give you an example. Two friends were shop on a Mandela's. Imapota and I also draft to check customer. One day, one of the boys no more coming to shop. Manona kato blue machine. Obia opaki afia blue po. Friends are not kwani whoever na also draft. Ono kato opaki afia blue po. So one day the guy now also draft na check customer. Joy, oh boy, what's happening? The boy just laughed. He said, I'm not selling in my room. He said, the boy said, how? You have a shop here. Why are you selling? He said, what I sell in my room from Facebook, Instagram, TikTok is more than what I sell in a month from my room is more than what I sell here in a year. So he doesn't need to come to shop anymore. Or just shop your milk packing store. If you get now that man is still going to play draft in his shop, waiting for customers to come. Why customers are now online? It shock you? So now it's your mindset to understand where the world is going. So if you come here and play, don't play, or you're going to learn the hard way. So social space have given us an opportunity to showcase. Okay, let me give you an example. One guy na play dunshi, name anunshi, na village. Eba na pata na village. Ango maya ta anunshi. Mana because na the guy tinyere na internet na Facebook today, a dunshi na supply anunshi to Australia, to America, to UK. In fact, onwe is the time. But he has the power to limit himself. Na the village, he gonna hang on 5 naira, 2,000 naira. Hang on kwa chata anunchi 2,000 naira na pula. Mana a dunshi neme anunchi more than $20,000 now in a month. Because of what? He changed his mindset and go to internet. So if you are playing with internet now, don't play, you're gonna learn the hard way. One lady nege gare, someplace now River State. So Edunchi make it such money, go to too much. Just go to his page. When's the time now? Every day go to make package on a package. I don't know on a package to US, I know to US or not a package to Australia. Go to his page if you're even a media now. The guy on a man alibo ko onu na village gongon kono ni bed neck ono. Mana today on a business in America from village. If we give internet here, man. Na Mr. George ihe ọzọ today amadị na ji dịzi ọnụ. Azụga m ji na be anyị from Nigeria na a na-ekwu na ofu ji nuzi
enwere fuji ga-awọpụta a na-akpọrọ gị 4,000 naira ofu Ehe ogbe na. ji. Hey! Ịmana ka esi akọzi ji na be anyị wụ iweta ofu ji na igburusie ya to 20 chọta akpa simenti tụgasị ya na akpa dowe na be gị. Ị need ije na farm jekọ ji na kwema. Ịfụbeghị Otu a ka esizi eme ya ije na ịchọ ịkọ ji na ijekọta akpa igote ofu ji ife ofu mba ji igburusie ya into maybe 20 pieces gote akpa simenti kponye aja na warisia ji ahụ weta simenti tee na ebe white ji ahụ tụnye ya n'ime ebe a gbaa ya mmiri. That is the latest way eji akọ ji na dọwa ya na be gị ọnụ igwere be gị dọwa inwe ike igota akpa simenti ebe 20 or 30 pieces dọwa ya na your garage. Na even technology emego so many ways eji emezi so many things apụtago. So my advice to our young ones, don't joke with social media. Even if you are frying akara, put it online. Kill that fear. Don't shame and laziness. Ebunai. When social media no n'otu a. Mfeba ụmụazị baa 15 years nọ Libya na-agba akwụna. Imebe nwa 15 years mmadụ 50 n'ala every day. nwa 15 years nwa 15 years ọ gawala nwoke ọkpụkwu ya eshibi ike na Mr. George nwa 15 years eshibi ike ọkpụkwu ya eshibi ike. Chukwu mere ije jee na Owerri na jee na those hotels na ebe ahụ arụgasịrị ebe ahụ Guardian na kpọọ mmadụ ya Guardian na ka ịfụ 13 years ụmụ 15 years ụmụ ajị na-eshibedi ike ahụ na-ama girigiri. nna agwa na onye nke a na-ebe akwa na stage ọ nọ nke a ọdụkọdụ 17 years na-ebe akwa na this. Enwere ndị sọ eziokwu maybe ha kwuge with evidence ha kwuge with experience. Chukwu mere ije ụmụazị be anyị 15 years na Libya agba akwụna. I'm telling you the honest truth. Ị mara before mana ụwa niile ndebe ọga ndị ga-eji ije na Ghana ndebe ọga ndị a ga-eji amụ rapụghị ike kwuwe dede. Okay, onwe ife njọs na-echek mgbe anọ ndetị oge nna anya moto na-asị mmadụ 15 years na-eme iti nwoke 50 in a day. Nwa ahụ ruo 25 years kiri ka ikpe ya adụ. Hey, and emecha nwoke eje nụrụ ya tie n'ụlọ ka ọgụnụ I don't understand. So and oke ọchụchọ nya we want to use iPhone 16 Pro Max when you no get job. Akpọrọ uje gbawa akwụna. Ịmakwa ihe na-abanye ịfụ ma ndị bụ disease. Ịfụ ụmụazị bụ anyị bụ disease ebe a na-anwụsịsị na one boy na-eche ozi ha na one boy bikwa Libya na-eche ozi ife na-eme di ya. Inenekata ife na-eme ya echefugo m the page the guy. It's a shame. Kedu mgbe ndị Igbo jizi mewe dị arụ a n'ụwa niile? Before on do etiti na-emebi those things. Mana kịta hazi all this too much now. When a page not this month, the girl na-ebe akwa na chọrọ ịna ka atụọrọ ya ego na ọ chọrọ ịna na ike agwụgị obere nwa ojizi osi na every day ka a na-akpọtara ya mmadụ o megide ike agwụ ya sọma megide nwụọ sọma megide bute ọrịa ịma ụmụ be anyị na-anwụ osisi ihe niile ahụ a na-amakpusi n'ahụ ọrịa eburu ọrịa dị iche iche na-amakpusi n'ahụ mmadụ na ha mecha ha eburu ọrịa a nata na be oge ahụ ọ kawazie nka o ruo ife dị ka 40 something years ọ nata be anyị o nwere ka ofu nwoke si obodo oyibo anata gaburu o nwere ka Chukwu mere iche na oje buru ofu mba o Mr. George ịgbakwa gị eziokwu na-adịkwa careful akwa mbọchị a ka m jeje gbaa vaccine for hepatitis against hepatitis B, hepatitis C. Biko na ụmụazị be anyị biko eji Chineke ayọ ụnụ. Is even better mmadụ one na-anwụ ebe a is it not better na be anyị na-eghe akara ndụ